netwọk akọtụ na program anyị. Nwanna biko ị ga-akpọchi ya azụ. Nwanna ị ga-akpọchi ya azụ. This is interesting parts of this program today. Ebe anyị nọ kịta anụ achọ adịkwa m eme hook up. Nna m daalụ ka ga ime. Daalụ. Igbo Igbo kene m unu kene ndị mmadụ ga ntị kene nwoke kene nwaanyị nke echi ya zere n'ụlọ unu m marụ m Igbo culture na-ekwu nwa Ezenwanyi sabara na-abịa Ezenwanyi sabara na-abịa ikuziri anyị ihe ime ka anyị ghọta maka Ezenwanyi bụ onye nkuzi. Mụ na-afụta Ezenwanyi azụ onye nkuzi, onye dibia, onye nkuzi omenala Igbo na-akụziri anyị ihe dị mma, ihe dị njọ, ihe kwesịrị na-eme, na-akụziri anyị the reality Igbo culture. But Igbo ka nwekwara ajụjụ ịjụ anyị, imekwara right ịkọwara anyị ihe ghọtara na-asị unu na vidio na-eshekwa. Ekene m unu na-agazi. To cut this long story short, Jana Milav. Ademma. Oganaga. Hello? Okay. Dịka anyị si ekwu mbụ before netwọk akọtụa, nwanne anyị nwoke bụ onye Anambra. Nna gị onye obodo ịbụ? Onye ebe? Onye n'ise. Ọ sị na ọ na-achọ nwatakịrị nwaanyị na-eme omenala. Ọ sị na ọ nidiri onye na-eti paya ma bụ onye bụrụ Jizọs n'anya. Na ibe nye chọrọ bụ nwaanyị ga-esi Enugu steeti ma ọ bụ Anambra steeti. No one year got natural between 25 years to Guinea, 25, 26, 23, 24, 25, 26 years. Can natural also the 30 years. Can they be an alone now? Also, and then a lavia moto. Can nobody busy? Can nobody busy? Ọ sị anya bezili n'ise. Oge kpọọlụ m nọmba gị ka m na-akpọ. Ọ sị na nọmba ya bụ 081 00 mmadụ nyere m aka na-ede ya 081
000, that is 000 528 50. Ka agbagwo ya ọzọ 081 000 528 50. Biko mmadụ nyere m aka dee nọmba. Ọ bụrụ na ị dị interested ịkpọ ọnya, a sị na agụ na-amụta agụ. Ama m na ọ bụrụ enyi nwaanyị ka iji staịlụ achọ. Adagwa achọta enyi nwaanyị na my platform. Ọkwa nwunye ka a na-achọta. Ọ bụghị onye ya abịa ịpịacha ọkụ ha bịa. Hello. Onye dị interested na-akpọ onye na phone. Ka anyị mekwu abala. Nọmba eji agwata anyị bụ 080 6520 3774. Hello. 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 Kagima. Sabali dudu baba. Kagima. Yeah, Kagima. Hello. Hello. Ademma. Hello. Hold it, call me hold. Onye na-achọ nwaanyị omenala kpọọ na phone. Nwaanyị omenala ndị nọ na page biko excuse. Hold on ka m wepụta nọmba dị na my WhatsApp. Hello. Ọ bụ na alụtara ya, ọ bụrụ iwu bụ na elu ofu ọ nabata ya. Na nwaanyị mmiri na-adị very stubborn. Yes. Nwaanyị mmiri na-adị very stubborn. Ị ga-ejekwa ọzọ. Ọ nwere ofu nwoke gwara m na nya na-achọ nwaanyị.
ọ sị na nya bụ onye kasị m afọ obodo a o. Ọ sị na nya bụ onye Ekwulọbịa. Ọ dị 61 years old. Ọ na-achọ nwaanyị, ọ sị na nwaanyị onye Enugu. Ndị Enugu bụzikwa hot cake this time around. Ndị Enugu ọ bụzikwa hot cake kono bụzị na wo. Ọ sị anya bụ onye Ekwulọbịa na ọ na-achọ nwaanyị onye Enugu ọ ga-anụ. Onye dị serious. Hello. Hello. Afọzi m ebe nọmba ya dị mana mma kọmentị nọmba ya na this comment section. Onye ọbụla dị interested emeka anya na ya kpaa na fon m metinye nọmba ya na comment section ma ọ bụ na m emechie program a. Ọ bụla m emechie program m metinye nọmba ya na comment section. Onye ọbụla dịzi interested ọkpọ ọnya. Hello. Gaa gị ime. Daalụ. Mgbagada ajụjụ iwe. Okay. Ọ bụ na ime ya advice ọ bụ na ọ gwara ya rapụ ya nụ. Ibe o metara ojiri anya ya afọ. Ịma mmeni ya force. Ya, ka gị ime. Mgbada. Thank you my dear. Thank you. Mgbada alụọ. So as I was saying, onye anụnwa bụ onye Ekwulọbịa Anambra ebe a. Ọ sị na ọ na-achọ nwaanyị onye Enugu ma ọ bụ steeti ọbụla. Hello. Ya nna ka gị ime. Udodi. Sabali dudu baba. Daalụ. Reflect, yeah? Yes.
ibe ị ga-eme bụ na ị ga-agba afa ịgba afa nke izizi bụ ka ị malụ ma ọ bụ maka otu anyị na-afụba onwe gị be ndị dibịa ị na-afụ onwe gị n'akụkụ ebe na-eme omenala ọ dị ka ihe alụ agụ ọ bụrụ na if care is not taken ọ bụ na dibịa ma gị maka na ibe anụnwa ikwulu onye mmadụ ịdị na-alọ nlọ mgbe ọbụla mgbe ọbụla idina na ịlọ nlọ kwa mgbe ọbụla idina na ịlọ ọ na-eme m eji m onwe m wee na-ama atụ enwere ike ọ bụ na dibịa ma gị so ị ga-achọpụtagoro ka ị malụ ma dibịa ma gị eziokwu yes then ihe ejeje chụọ aja mmiri ọnya bụ ebe a m kwuru maka nwunye mmiri gị gị na ya dozie bife nụba nwaanyị enu a na ọbụna gị na edozi mana ọ nwere nwaanyị ị ga-anọ dị ya chi gị wee ka o dutegoro gị nwaanyị nwunye mmiri ga-achọpụ ya yes mmadụ ada abịa n'ọtụtụ mmiri mmadụ ada abịa n'ọtụtụ mmiri mmadụ ada abịa n'ọtụtụ mmiri o nwere mmiri onye si bịa ụwa kama ewezi ike isi na idebere ibu gị na mmiri nke ya dịkwa ebe mmadụ wee ike si na mmiri be nna ya bịa ụwa degwu ibie na mmiri ikwu nne ya yes onye bụ dibịa bụ mgba gị onye bụ dibịa bụ mgba gị o nwere dibịa ọ na-awa mmiri na-asa oge ji mmiri na-asa alụ ọrụ wee dibịa ọ na-awa mmiri na-abụ oge ji mmiri na-abụ lụ ọrụ ndị otu anyị bụ ofu mmiri ka ọ wara anyị ya bụ Ezenwanyi sobail mgbe ọ dị mma hello ya nne m daalụ gaa gị ime good afternoon daalụ daalụ ihe ezite mmadụ a na-afịa m arụ ịgba afa online ọ bụ na ngwata gị nkwenkwu ya ọ ga-afịa ezigbo arụ o eteki time ọlasị ma ị ga-ewe ndidi wee oke ndidi mgbe ọsọ ọbụla mgbagidere afọ ọbụla mmadụ abịa too much akpọọ gị na fon ma amakwa ma o wee ike itekichekwa ebe 1 month ma izite mmadụ ọ na-aba abịa anya bụ ebe ọ bụ na mana ịkpọzi na fonu nke na ụmụaka m evu ebe etinye apọntmentị ba na-echetaziri m mbọsị ọbụla afọ m ga-ebenata mgbe ọ gị na fonu ọ dị mma hello nna m daalụ gaa gị ime gị na mmiri na-egwu abala gị enube onu m na Facebook okay gịnị dị ebe a anụmanụ ya na-adịghị agbochi ya azụ hello ya daalụ gaa gị ime daalụ nwere ịchọ ga discuss wa ọ n'ebe a ka ọ bụ mgbe m mesịara adị m ewe efe ọ bụ na ebia nso nọdụ m nso imeelụ m ebela adị m ewe efe adị m ezu ike baba m ebe a kịta iweta m gwa m ya kịta
That is ịgba afa nụ. Ọ bụ nne ka ị na-achọrọ ka mụ na gị gwuo. Ịgba afa bụ iwu ihe ezita mmadụ. Ọ bụzị na ịma nzita mmadụ na o nwere onye ihe ezita. Ịma na ị ga-ewebekwe ndidi nke na fa tinye ihe ogide bụ mbọsị ọbụla afa m reduce mete. Maka enwere ọ nwere mgbe m na-agbagide afọ ọkụ 11 uwe mgbe m na-agbagide ọkụ 10 mmebido n'ụtụ gbagide afọ ọkụ 11 nke abalị. Nwa nke m gbagide ọkụ 12 so mbọsị ọbụla oge reduce nete de benata ife dị ka ebe 8 ma 9 agbọ gị na fonu mụ na gị mgbe alụ gị ma ọ bụ na ọ benatara ịma na ị ga-echewakwo ntili mbọsị ọ ga-abụ otu a na ịgba afa na fonu ọ na-afịa arụ nye me na mmadụ ekweta ya mmadụ asị na ese ndili ma ego mma gbara ọlụ ya afa kraụdụ na-abịa na-eri nne kraụdụ na-akali anyị emenwu ya ebe ọ bụ na anyị emenwu ya na bụ na enwere ike imenwu ebe m ịkpọzi ya na fon ọzọ onye ọbụla pikiri esi ya na ebe a gbata gị n'afa na ebe ị chọrọ kedu ka ị ga-esi mee ya kọwalụ gị ka ị ga-esi mee ya. Hello. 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 Sobail dudu baba. Okay. So gade abura kwani if I na emeli program de if I have no abo personal program make up na phone na personal program eh unu bozi am na phone I choose do ya asi na program ama mbo ame bochi ya azu bochi ya azu onye obuna pick call la obuna bochi ya azu sisi nya Emeka sisi nya Emeka phone onwa ya na azu Emeka enya phone call ya ebe ka ogba give you ga na. Yes. Hello. Yeah, nna dalu. Dalu ga gi me. Ngena mmili na-egwu. Ngena mmili na-egwu gaba n'iru. Hello. Good afternoon, ga gi me. Yeah, ga gi me. Mgbagara ajụjụ iwe biko na nzasị aka ọla nke ọtụ mechie okay
alụsị famili ọbụla dị n'ala Igbo nwechara alụsị mgbe gboo n'ụka mere ụfọdụ alụsị ji wee pụọ den ụfọdụ ropụrụ obi ụfọdụ si n'ebe alụsị ya bụ dị jee ebe ọzọ jee lụọ ụlọ mezi anya abandon nọ ebe ọ dị bụ mbụ. Yes. Hello? Yeah, nna alụ ga gị ime. Good afternoon. Ụmụnne biko nụ ka emesịa nụ onye dị n'ichi ya zọbịa onye chi na-azọ anya na-azọ ọnwụ ya ọ ya dị n'izu ụka ọzọ ka echebikwalụ mbọsị mme celebrate my birthday mma batakwa life ka mme appreciate my top fans and followers little just few people water so ọ ga-adịle gị mma ife dị mma ka ị ya abụ izu ụka anụ nwa bagala ebe a izu ụka ọma ka ọ ya abụrụ gị ebe ọ bụla itinyela aka ọ ga-agazili gị ọbelji egbu gị ga-egbulili ọnwụ ya ọ gbachọwa gị ọkpa aba ada gbakpa ị na-achọ ụwa ada onye ọbụla sị na ihe ị na-eme eme nwa isi ewelisi onye a tinye ọbụla onwe gị isi ọbụla abịa ka ị na-azụ ihe ewe kọstọmas ọbụla ọlụ ka ị na-alụ ihe ewe promoshọn ọbụla ebe ọbụla ị na-eme ebe ọma ka ị ya abụ ọganiru ya bụ nke ka ọ dịgolu gị mmadụ alụnụ